Ness-Ana TV. Ndewo n'Igbo ndị ọma kedu kunu mere taa? Nnọọ. Isiokwu anyị taa bụ gịnị? Akụkụ ahịrịokwu. Akụkụ ahịrịokwu. Today we'll be learning parts of a sentence in Igbo language and in Igbo, akụkụ, parts, ahịrịokwu, sentence, akụkụ ahịrịokwu. Ndewo, ka anyị gaa n'iru. Ahịrịokwu nwere akụkụ anọ. Ahịrịokwu nwere akụkụ anọ. A sentence has 4 parts. Ọmụmaatụ, example. Kedu ka ị mere? How are you? Kedu ka ị mere? How are you? Anyị sị na ahịrịokwu nwere akụkụ gịnị? Anọ. Nke mbụ, nke abụọ, nke atọ na gịnị? Nke anọ. Ka anyị gaa n'iru. Nke mbụ bụ gịnị? Ahịrịokwu na-eji mkpụrụ edemede ukwu ebido. Ahịrịokwu na-eji mkpụrụ edemede ukwu ebido. A sentence begins with a capital letter. Dịka ọmụmaatụ anyị siri kwuo, kedu ka ị mere? Mkpụrụ okwu k bidoro na gịnị? Mkpụrụ edemede ukwu. Ahịrịokwu na-eji mkpụrụ edemede ukwu ebido. Kedu ka ị mere? Mkpụrụ okwu k bidoro na gịnị? Mkpụrụ edemede ukwu. Nke abụọ, chetakwa na ọmụmaatụ anyị ka bụ gịnị? Kedu ka ị mere? Ahịrịokwu na-enwe nghọta zuru oke. Ahịrịokwu na-enwe nghọta zuru oke. A sentence has a complete understanding, or a sentence must make sense. Ahịrịokwu na-enwe nghọta zuru oke. Dịka ọmụmaatụ anyị siri kwuo, kedu ka ị mere? Mkpụrụ okwu a nwere gịnị? Ahịrịokwu a nwere gịnị? Nghọta zuru oke. Nsị gị kedu ka ị mere? Sị m gịnị? Adị m mma. Ndewo. Nke atọ, ahịrịokwu na-enwe oghere n'etiti mkpụrụ okwu. Ahịrịokwu na-enwe oghere n'etiti mkpụrụ okwu. A sentence has space in between words. Ahịrịokwu na-enwe oghere n'etiti mkpụrụ okwu. Kedu ka ị mere? Enwere oghere bido na kedu ka wee ruo na ị mere. Enwere oghere dị n'etiti ha. Kedu ka ị mere? Ahịrịokwu na-enwe oghere n'etiti mkpụrụ okwu. Ndewo, ka anyị gaa. Nke anọ, kedu ka ị mere? Ahịrịokwu na-eji akara edemede akwụsị. Ahịrịokwu ji akara edemede akwụsị. Ahịrịokwu ji akara edemede akwụsị. Dịka ọmụmaatụ anyị siri kwuo, kedu ka ị mere? Akara edemede kwụsịrị ahịrịokwu a bụ gịnị? Akara ajụjụ. Akara ajụjụ. A sentence ends with a punctuation mark. Akara ajụjụ kwụsịrị gịnị? Ahịrịokwu anyị dere. Kedu ka ị mere? Ndewo ndị ọma. Amara m na ọ na-aba nke ọma. Ngwanụ ka m kụpụrụ gị aka mara mma, Igbo ndị ọma nji eme ọnụ. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke. Cheta na anyị si n'isiokwu anyị bụ gịnị? Akụkụ ahịrịokwu.
akụkụ ahịrịokwu. Anyị sị na ahịrịokwu nwere gịnị? Akụkụ anọ. Akụkụ anọ. Dịka ọmụmaatụ anyị siri kwuo, kedu ka ị mere? Nke mbụ bụ gịnị? Ahịrịokwu na-eji mkpụrụ edemede ukwu ebido. Ahịrịokwu na-eji mkpụrụ edemede ukwu ebido. Nke abụọ, ahịrịokwu na-enwe nghọta zuru oke. Ahịrịokwu na-enwe nghọta zuru oke. Ndeewo. Nke atọ, ahịrịokwu na-enwe oghere n'etiti mkpụrụ okwu. Ahịrịokwu na-enwe oghere n'etiti mkpụrụ okwu. Ndeewo. Ahịrịokwu ji akara edemede akwụsị. Ahịrịokwu ji akara edemede akwụsị. Ị nwere ike ịgwa m akara edemede bụ nke a? Akara ajụjụ. Ndeewo ndị ọma ndị ọma. Igbo ndị ọma ndị zuru oke. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.